Ọ bụ gịnị na-akpata na asụsụ Igbo adịghị aga n'ihu? Ịma na ife na-akpata chọọ ya ikwubesi ya ịgara amụ ebe ị ga-ebido, mana ebe m na-alụkarị aka ahụ na ndị na-achị ndị Igbo, ndị chịrị ndị Igbo akpachapụrụla asụ Igbo anya. Ndị chịrị ndị Igbo akpachapụrụla asụ Igbo anya. Amadu Bello, unu ụmụ okorobịa na-agụzi ya na newspaper. Abụghị m okorobịa, oge Amadu Bello ka na-achị. Amadu Bello nyere iwu na Amadu Bello na Hausa gbasara ebe niile. Oge ọ na-achị, o nwere iwu na o nwere ebe ọbụla ọ gara na Northern Nigeria niile ahụ ọ na-achị, a ga-eji okwu ebe Hausa wee bụ ya okwu. Ya ma nke anyị na-akpọ address of welcome. Ihe dị ya na Hausa, gụọ ya na Hausa. Oge Amadu Bello na-achị. Mana oge nke ya ọ bụ efu ka o ji ya onye ebe anya na-agụrụ ya bekee. Agụọla address of welcome na bekee. Ọ ga-akwụkwọ onye Igbo. Amadu Bello nyere scholarship. Onye ọhụrụ na pasịla Hausa na ife a ga-emeli ya nye £2,000 oge ahụ inwe kredit na Hausa na GCA. £2,000. Kedu ihe anyị mere ndị be anyị? Ọ bụ etu asụsụ anyị si bịa wee daba. Ndị chịrị anyị bụchacha dike mana o nwere onye zuru ezu ikweghị eziokwu fa alili mpeli ihe gbasara asụsụ. Onye ka asụsụ anyị ji eda. Ndị be anyị unu anụgo n'ihe o kwuru. Onye bụrụ n'iko anya aghọtaghị, a ga-arụpịasị ya anya. Aka mbụkwa Amalinze jeje azị. Ndewonu.